ndị eji okwu ha agba izu na ya bụ nnukwute ọgbakọ agba nke 12 achịkọbara n'ọdịnsa nke otu agụjikọrọ ndị nkuzi asụsụ bekee n'ala anya bụ Naịjirịa akpọkugo ndị omebe iwu ka agbasie nnọọ mbọ ike hụ na ha na-akwado nnọọ ndị nkuzi a na-akụzi maka asụsụ bekee iji wee nyere ha aka kwudosie ike na ngalaba dịgasị iche iche. Ya bụ nnukwute ọgbakọ nakwa ihe nkuzi bụ nke ndị otu achịkọbara na njikọ aka ngalaba na-ahụ maka ihe ọmụmụ English na mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu ngalaba ya nke Igbariam ma bụrụ nke achịkọbara na mezumezu ya bụ mahadum. Ebe Queen Anigbogu ga-esikọtapụrụ gị akụkọ a. Ọgbakọ ahụ dọtara ndị otu ahụ nke si na mpaghara Nigeria dị iche iche na ndị nnọchiteanya British Council. N'okwu nnabata ya, onye isi mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu bụ ọkammụta Greg Nwakobi nke onye nọchitere anya ya bụ ọkammụta Matthias Anganti kọwara isiokwu ọgbakọ ahụ dịka ihe ziri ezi wee kpọkwa oku ka elebere anya ụzọ esi akụzi asụsụ bekee na Nigeria wee sị na ọ ga-enye aka ime ka egwu a na-atụ ya bụ asụsụ belata. Onye kpọrọ oku ahụ bụkwa onye isi ELTAN bụ ọkammụta Iniere Ken Maduakọ kọwara ihe niile ji mara otu ahụ wee kwuo na ebumnuche ha bụ ịkwalite asụsụ ahụ n'obodo anyị bụ Nigeria na wekwara ohere ahụ wee weta ụsa gbasara nsogbu niile ha na-ahụ n'ịkụzi asụsụ ahụ. Onye nọ n'isi oche ọgbakọ ahụ bụkwa Accountant General nke Anambra Steeti bụ Dọkịta Chukwudi Okoli lụtụrụ aka mkpa asụsụ bekee dị n'ihe a na-eme wee kwuo na ọ dịkwa mkpa itinye anya pụrụ iche gbasara asụsụ ahụ wee kpọkwa ndị na-eme iwu ka ha na-etinyekwa ndị nkụzi asụsụ bekee n'ihe a na-eme mgbe ha na-eme iwu gbasara ha. Ọkammụta Onyemechimba nke si na ngalaba Linguistics, Igbo and Other Nigerian Languages, University of Nigeria, Nsụka kwuru na n'ụzọ esi akụzi asụsụ bekee na Nigeria bụ ihe ekwesị ka akpatụ aka ka o wee soro n'ihe a na-eme na mba ụwa wee kwuo na ọ dịkwa mma ịkwalitekwa asụsụ Nigeria ka o wee na-enye ihe a chọrọ. N'okwu ya, ọkammụta Felicia Mmụọ nke mahadum Nko City, Enugu nke onye nọchitere anya ya bụ Dọkịta Scholastica Mba nke kwukwara okwu n'isiokwu akpọrọ agụmagụ omenala na nta akụkọ ọgbara ọhụụ kwuru na asụsụ bekee bụ ihe eji ede edemede na Nigeria wee kwuo na ewepụ asụsụ bekee na agaghị enwe ndị nta akụkọ ọgbara ọhụụ. N'okwu a dị iche iche, kọmishọna ahụ maka mmụta ọkammụta Ngozi Chumude nke onye nọchitere anya ya bụ Director of Higher Education Oriakụ Oyibo Alọ na onye isi ngalaba asụsụ bekee na mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu bụ Dọkịta Fidelia Okeke kelere Gọvanọ Chukwuma Soludo na nkwado ọ na-enye mmụta n'obodo anyị bụ Anambra Steeti. Ọkammụta Echezona Ifejurika bụkwa onye isi ndị chịkọtara ọgbakọ ahụ nke bịara n'isi njedebe na-ekwu mkpa ọ dị na onye ọbụla nwere ohere ịnata agụmakwụkwọ bụ ọkpọkọpị wee kwukwa mkpa ọ dị itinyekwa igwe ọgbara ọhụụ n'ihe gbasara ịkụzi asụsụ bekee. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.